And it is Xpressions. You're not happy with me. I'm sorry. I'm so sorry we kept you waiting because we have taken about 10 minutes from your time, but don't worry, we're going to make it up to you, okay? All right, welcome to Xpressions Thursday night. My name is Ijoma Uche, and I have Don with me. Yes, good evening. Don Onyenji here. Kekime. Sorry for the break, it was technical, and you know, the word technical problem, the Nime dictionary. I know joke. Go ahead. Now has any dictionary? Okay. The chairman they van had them maybe. When technical problem. I see. So you know bazimbo, you know payment. Name. Yes. Odimma, dalono. I na nabatunu ta tabo Thursday. Okora lekele Saturn Thursday. Bagam. Anya bateba inu na wanoleba balebo ka kube oti festiwe gbata we kwulu amam di ichebila tata ka imalon ka iga ba last week anyị kpalụ maka ikponya janini tata anyị sị ka anyị nebenya anya maka ife a na-eme mgbe tegula aka abịazi western na-emezi kita ụfọdụ na asị na emezi mana a na-eme enwe nke ife na-eme na-esi na ọ bụrụ ya mana ọnya asị wee sị na Irachi nwaanyị n'ala Igbo nwaada n'ala Igbo Irachi Nwada na Igbo onye ma bi fine na choka ikpa tata yotago don amaro ma enwe kisu ewota kanya bi festival si aga ma onwe kisu notice na Bruno in those days eke kwucharo acho nke kowa alfa maka na Irachi Nwada can mean a lot of things amaka na ebo Nwada ọka maniji aka ọkọwa ya ọ dị mma akọwa ya ndị logo ndị ada kwuchazie anyị mabụzi ndị ikom abatazie wetiri ụlọ ọnụ ọ dị mma maka ndị na-egbu ụmụ ife a n'isi bụ ụmụ adakwa ka anyị jechalụ ka anyị gbalụ di m ka anyị wee na cheta azụ Can we have the 4 finalists? Contestant number 1. Contestant number 2. Contestant number 4. What? They wanna ask you, they wanna move for my way. They wanna diaspora. They want entertainment. They want government. I need a facility. I need a defect. Anywhere you went, I will get you. What I never see. Beautiful people. Bilete Associates dealers on original Villisco Hollandaise, single, original Woodin, original Ghana Wals, original High Target, original Nigerian Wals, and others. Fileton, the home of original Abada fabrics. Welcome back. It is still Xpressions, and now that we are here, let's start talking because we have to buy time. Okay? Yes, I say no. Irachi Nwada na Igbo. Onwelo obodo kola anyị ka fasi eme in our investigations differently. Onwe ndị nke si na onwele fa na-eme ife dịka na nwoke mụchalụ nwa na ọ mụtara nwoke o wee sị ka ya rapụ ofu nwa ya nwaanyị n'ụlọ ka ọ mụtali ya nwa nwoke.
ndị side ide mmele investigation si na o nwere ife a na-eme dunu ka first na emekwa otu a akpọpụta nwaanyị a na o nwere ife a na-agafe azụ ụlọ mee ka a wee tọnụọ ya from ada to perhaps nwunye ka ọ wee dị authorized ịnọbe nna ya mụọ nwa and then ka ụmụaka anwa amụrụ wee dị genuine wee bụrụ ụmụ not nwadiana because naturally nwaanyị mụrụ nwa bụ ụmụ ya bụ nwadiana be nna ya mana emesie ife a na-agafe azụ na-eme wee emesịa ya ọmụzia nwa ụmụaka bụrụ ụmụ amụ na mbala and not nwadiana ịghọtago then fasikwa na emesịa ya in those days ọ mụta perhaps ọ tụọ the first email second one mụta nwoke achọkwa ka erilizikwa ya emeghasịkwa ife ahụ eme convert kwa ya from nwunye back to ada o wee nwee ike wee nụọchọzi ọnụ dị pụọ ịghọtago and then ndị nke ọzọ si na fa na-eme na o nwere ife a na-eme na just ya agwa the girl ịghọtago akpa nna na ọka ị nọ ka mbalabe nna ya yala ichi ịghọtago so biko this and that kpasịa afọ kpọsịa afọ ụmụ nwanne ndị nwaanyị anọrụ kpasịa the thing nke kweta ọnọdụ wee mee the thing and then some other climbs say na pharmacy anya not climb community here say na pharmacy anya no bụ na emere otu anwa na ọmụ those children na farma abụ na farma esoketana na farma echi ọzọ or whatever ịghọtago mana ọ mesi ife kwesịrị imefe nwee ike bụrụ son of the soil nwee ike keta ana ụmụnne na ana ụmụnna because na ịmakwa na onwe ndị a na-amụ n'ụlọ a na-asị na-atụ n'ime mkpuke mụọ ịghọtago without this kind of arrangement at the end of the day asị na ekebe ana before those cousins and uncles otu esi eke ana na ada ekenyefa na a ga-just dashi onye a ọ na nna mama ya ketelu nye or whatsoever mana ndị nke a na-emere enye otu afọ esi eme ya na omenala Igbo it stands na that child abụrụ nwa dị ya na kama na ọnwa whatever right lụrụ nwa ọbụla amụ na mbala or na that community lolia ịghọtago that is that process and then now asị na aka na-emekwa ya mana ịma amasị ife eme ịghọtago ụfọdụ na complain na nwatakịrị a eziji ya ọkwọ pụọ je tụta ime mụta nwa ịnya ya emekwana gị na ọka ya tụfuo nwa etufuo ma nọọ ife afọ ka eme ịghọtago so ọ just ka anyị kọwatara unu ka ọ dị because ọ nwekwara ndị anyị gbalụ ajụjụ emesịa for this little introduction anyị wee nwee ike wee kpọbata ndị anyị gbalụ ajụjụ don asị nnọọ ya ka mma n'ọnụ mana nke bụ eziokwu bụ na n'ala Igbo ndị Igbo ọ na-echekafa na anọkọta asị na nwoke a na o nwere ụkọta azụ ya na-akpọ ya bụ ụkọta azụ ịnọchiri obi ọ na-eche ka akpata mgbe gboo onye nnukwu ọnụọ a na-achọ ka ọ nụọ nwaanyị nke ịbụọ nke ịtọ ka ewemụtara ya nwoke ụfọdụ ndị nụrụ nwaanyị anọ ọ bụ ebe a mụtalụ ụmụ nwaanyị na-achọ ka a na-amụ ka a na-amụ amụ esa ebe a na-achọ nwoke mụọ esatọ ebe a na-achọ nwoke ọ ka na-emekwa taa ka na some of these things ife ada abọda ndị ọcha mana ịbịakwa n'ala Igbo o nwere ndị ọbọda ndị achọ ka ịma o after all nwere onye ma ka o si bi ụwa mara ka o nwere ndị achọrọ ịma ọ bụ na ofu nwata nwaanyị ka Chukwu nyere ya ọ na-enwe aṅụrị ọ na-aga aga ọ bụ na etu ọbụla nke ọbụla ọ na-enwere onwe ya aṅụrị so o wee bụrụ ya mana ọ dịzie ka na-aga Chukwu n'iru mana ife a ebugo si na nya wee bụrụ bata tata ebe ọ bụ na ụmụ ife a dịka kafa aka na-eme ife anyị nọ ya bụ ka anyị jụọ ịmala ife ọbụla maka ya ọ ka na-eme ọ bụ na ọ na-eme ọ dị mkpa na ọ na-eme ịkwadoli ya biri ndụ gaba anọkọta arapụ nwatakịrị kwesị jenudi na obe die na-amụ nwa si ya na obe nna ya mụọ nwa ka a wee zọta obi na mkpuke and all the rest of things ọ dị otu a bụ unu do you support it and ọ dị otu a ndị bụ unu ọ na-anabata ya kedu what about onye a ijeje adọptụrụ nwa instead of ịbịa gbachiele nwatakịrị ya nọ n'ụlọ ka ọ mụbala gị nwa why not adopt a son and how fair ka ọ dị na to nwata nwaanyị a the young girl arapụ yes afọsụ ya afọsụ kedu na-amụlị ya nwa and ka esi eje onye mụrụ ofu ka ọ bụ ada kedu ka esi anya ọ dị mma
ka anyị kpọbata ya anyị jụrụ ajụ anyị kpọbatagoro ya nke mbụ ka ọ gwa anyị anyị wee nabatakwa gị ọzọ mana akpawa bụ n'ofu ihe na-ebute mgbachi nwaada bụ n'obi ka ọ na-esi o nwere mbuli ya abata ọrụ anwụgide nwụcha onwezi nọ na daa kọmpaụnd nna nwa asị nwa ya biko na ya chọkwanụ ka afa mbulu a mege chie ya chọ ka onwe onye agha kpọrọ mbulu a na ya na-ayọ bụ ka ị ghara ịnụ di ka etuo ime mmụtali ya ozuzu oke na ozuzu ya na-adala ọgwọ ndị a na-ada agwa ha jụ si papa kama ya mụọ ofu ma ọ bụ ịbụọ ka ya mụọ dị a na-akpị ya akpa ọ bụrụ ihe nne na nna na-ege m kpakọrịta kwekọrịta wute nwa ha nwaanyị ihe ọ na-eme ya ka ngwulu a ka a ghara esighị na ngwulu a bụ ngwulu sapụrụ asapụ ana mgbe a na-eme ọ na-afịa ahụ efu ngwulu na-ege m sapụrụ asapụ mana mgbe na-amụrụ ya o tolite o nwere adịghị ekwe ka o topụcha akpọrọ ezikorie ihe nna ya ha mụ ezikorie ihe nna ya ha mụ na na-aba na nna ọ tawago datne onye bụ na sapọs ihe tradishọn anyị eme ka nne ya ahụ ma mịa mụrụ ya wee nụọ dị onye nwa merie ka ngwulube nna ya abachi the love ahụ o nwere na famili bụ ka afa nna ya anya nwa nugodu di ya ọ gbalite n'ụlọ onwe onye ya anụrị ọ Chioma ndị be anyị anọ m na be Nze Anthony. Ịfụta m ọnụ bụ onye Igbo maka na abụ m onye Igbo ihe mee. Can we have the 4 finalists? Contestant number 1. Maka na abụ m onye Igbo ihe mee. Igbo amaka. Igbo amaka. Anywhere I enter they call me onye Igbo. Contestant number 2. Igbo amaka. All over the world they call me onye Igbo. Contestant number 3. Igbo amaka. Ndị Igbo na-edozi obodo. Contestant number 4. Ndị Igbo na-ahazi obodo. Ndị Igbo na-eme ọfụma. Ndị Igbo nọ n'ime afịa. Ndị Igbo na diaspora. Ndị Igbo na-entertainment. Anywhere you went, I will get you. I got my fabric from Philippa Filete Associates dealers on original Velisco Hollandaise, single, original wooden, original Ghana was, original high target, original Nigerian was, and others. Fileton, the home of original Abada fabrics. Ọ mine anabatakwa gị ọzọ kapụkwa na Xpressions ka anyị nọ cheta na ife anyị na-akpata ata bụ Irachi nwada n'ala Igbo. Kedu ọ bụ ife dị mma ọ bụ ife ziri ezi n'oge ife onye izi ajụrụ ajụ ife o kwuru n'ọka ngwulu ghara ichi mana these days enwezi na alternatives aka na-eme ya ife abụ na a na-eme ya ọ dịla mma unu na-eme ebe unu ọ dịkwa ka anyị ga-anabatabazi unu bifo anyị kpọbata onye nke bụ ajụrụ ajụjụ maka na time na fa agbagonete nwayọọ nwayọọ mgbe ọdụ ọ ka o si mee ife anyị na-emekwana bụ awepụta atụmatụ okwu anyị nwere background ya unu ekwubezie ka ọra ụnụ maka na asị ndị Igbo anyị ncha
ọ bụrụ mụ na Ijeọma mana o nwere okwu Gịnị zocha Ijeọma bụ ndị Hausa? anyị bụ ndị Igbo mana o nwere ndị anyị nọọla ebe a ọ bụ na ọsọsọ m na mụ ejeri ebe onwe m azụ ndụ sọnwe gụnwa ọ bụrụ chewing gum ka ị na-atije na ifugokwa eri azụ ndụ bụ nwala ata chewing gum ọkwa ifugo na ọ nke dị n'ala nke ọ bụrụ ngwọ na-aṅụrụ onwe m ngwọ ị na-aṅụ mineral ọrụ ibe eji mara ndị na-ata azụ ndụ gị wa na-aṅụzila onwe gị ngwọ so aka mana otu unu n'ọnụ wee pụta ọ na-eme ọ ka na-eme fon kọs akarịa ka anyị nabata bafa kwuonu nọmba dị na skrin gị chetakwa na ị ga-agbatu the volume of your TV set before i wee kpọọ anyị onwe nọ ebe a hello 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 Hello, yes. Good evening, sir. Welcome. Nwanne mmadụ ekwuru mere. Ọ dị mma, anyị na-anabata gị. Kelere m dọkịta na anya kere palụ m ezigbo ọkwa aka ebu dị ochi. ọ dị mma anụ m ọnụ Ọrụ Chukwu nwa ọzọ ọbụla. Ọ dị mma, daalụ nọ. odogwu nọ Nwanne mmadụ daalụ. O nwere ife ọzọ, ife akwụkwọ nụ ife dụbalụ ife si n'aka nna nna anyị ha wee bata. A na-eme ife eji emekwenye ya bụ ka azụta ngwuru maka ndebe anyị zara afa sị afa m efuna ọkwa n'ebe nwoke kọrọ ụkọ ka a na-emekarị ya o nwekwazie nke nwaanyị afụrụ ụzọ ka onwe ka anya si agbapụ ya agbapụ gbanwenye nji ịghọtago ebe m na-eje okwu ikenya okwu ikenye nwa daalụ ahịa asị anya nọrọ n'ụlọ ka a mara na anyị azụta ngwuru maka ndị iro mana asịkwa ndị o nwere omenala dị mma nwekwanụ nke adị ọkwa mma anyị ewechapụ na-asịkwaziri nwa onye ego na ya nọdụrụ okwu si ụmụ nwaanyị na-achọ equality women empowerment women emancipation ka eti ya ọnụ ka a mara na anyị akwụsịnatazie mana ọnwa ife anyị chọrọ ịjụ gị kịta na be unu nwatakịrị a mụrụ n'ụlọ nwoke a mụrụ n'ụlọ like that o nwere right onye ọbụla nwee like ịwụ ọjị ichi ọzọ imefe ife ruru onye ukwu ya ruru onye nta onye ọbụla amụrụ be anyị bụ ọzọ ụbụrụ amụrụ ya aghachiri aghachi nne ya amụrụ ya wee nụgha dị ife onye nke amụrụ ọfụma keta nwaanyị eketa ọ dị mma daalụ ọ dị mma daalụ thank you very much hello ọ dị mma chetakwa na tupu ikpọ anyị kabarụ gbatuo the volume on your TV set otu anyị ji remote control itinye na mute ọ dịla anyị izi anyị na-aga wee kalịa dịka nnali ekwu onye a nke gị nọ n'elu igwe ịgbatu gị ya gbatuo nata volume hello anyị na-anụ ọnụ Don nna Maazị Luke Agola Luke Angola Igbo ukwu yes Igbo ukwu Igbo ukwu adịka mkpa maka na onwe museum na nyaa na tata Don ana m afụ ya aghọtara m ihe a na-ekwu na-ekwu dị m n'uche ịmaga na omenala dị iche iche na-aghọta ihe m na-ekwu anyị na-aghọta gị anyị nyere gị okwu okay so nke a mụtara n'ụlọ ma nke nna ya mụtara ọ mmadụ ka ọ bụ nghọta ihe m na-ekwu onye ọbụla nwere right maka na ịmaghị onye ga-abụ echi nghọta ihe na-akọwa maka omenala ụfọdụ a na-emebiri anyị ịhụnanya Igbo anyị ọ dị mma aka anyị jụkwa gị ọzọ ma nke amụta n'ụlọ imini ọ ma nke akpala alụ wee mụọ na nke amụ by mistake ha ncha niile nwere ofu ọnọdụ o nwere ofu ihe ka ọ bụ mmadụ ọ dị mma mmadụ bụ mmadụ ọ ofu ihe ka ọ bụ maka ịmara onye ga-anọpụ ibe ya nkụ n'ọkụ ochi ọ dị mma daalụ Luke daalụ ahapụ ihe ndị ochie m metara mmadụ bụ mmadụ maka ịmara onye ga-abụ eze echi ok daalụ ka anyị nabata onye ọzọ Luke daalụ Luke si Igbo ukwu wee kpọọ anyị yes ọ nwekwa onye ọzọ anyị gbara ajụjụ anyị zasịa akụkọ anyị akpọbata ya hello
Hello. Another answer. Hello. Ọ dị mma dị ka anyị na-eche ka unu nọkwata ọfụma wee kpọọ anyị ka anyị nwee ike ka anyị kpọbata onye ọzọ anyị gbara ajụjụ ọnụ ka anyị wee na-aga n'iru. Anọ m na be Nze Anthony Eziuka n'Ọgba n'Ogbe Agụ Urupereke Village n'Enugu Ukwu. Isiokwu anyị taa bụ Irachi Nwada na Igbo. So anọ m be Nze Anthony Eziuka n'Ọgba ka anyị kpaa maka onye Igbo. Aba m bụ Nze Anthony Eziuka n'Ọgba. Irachi Nwada na Igbo mgbe gboo ebe ọ na-aka enyere aka bụ ọ bụrụ na nwoke nne mụrụ sọsọ ya ọ wee n'udo nwaanyị amụtara nwaanyị ibe a na-akpọ nwoke a bụ okponu onye nne ji so ya so ụmụ nwaanyị bụ ndị ya na ya bụ nwanne anụsị ya dị o wee nne ya ka a ya esi ghara ịtọchi mkpu wee sị na a ga-arafukene ofu nwaanyị andọ nwaanyị ahụ ọ ga-arafu na mamụ ya ga-abịa ya nwa ya ma ejije ọnụ ya nwa ma onye na nwunye ya kpara ya kpasịa anya o wee sị nwa ya nwaanyị sị nne gị ibe ọsọ gị na-eme ya nwa ama ntinyekwa ọnụ na ya bụ nwoke ọzọ nwaanyị ga-asị onye ya ọ bụrụ na ofe gị na-abụghị nwee mmekọ ihe ime ị ga-amụ ya ka anyị maa na ga-amụta nwoke na mbara nwoke ndị nwaanyị ụfọdụ ga-abụ na ọ mụtara nwoke ọsị ji na ya ga-eje rụta nwaanyị nwoke ajụ na nwaanyị ama nta nwaanyị na bie arachie nwaada amụde nwa Chineke mee ebele amụta nwoke o topụta nwoke akpọọ ndị obodo na ụmụnna na ikwu na ibe sie ma mmanya ma nri siba na onye bụ nwa diọkpara ya adịkwa ama achọ onye afụrụ ya na onye a bụ diọkpara ya bọtụ kịta ejizie akọ ụmụaka ọnụ o nwere ka nwatakịrị ya esi tete onye arachi n'ọfụ oje ka o kwuo okwu asị akwụchie gị ọnụ ịmarị nna gị onye ka o ji nyewezie nsogbu kịta ụfọdụ jeje na-ego nwa ego ọ bịa sị na nwaanyị abụ ime ma ọ mụọ nwa ara afọ nwa ya weruo n'oto asị na onwe ya a na-azụ arachi kịta maka o mepụtazi nyebe nsogbu nwa mụtara na ụdị anwa nwee ike chọọ ịkpa ike asị ya na ekwara ka ọ na-agụ ya ebe ejitu ya ụmụaka ibie maalị ka ibesime awụrụ ya ka ọnya ọnụ otie mgbe gboo ka a na-eme nke a nwabụ iwu na nwoke ya arachiriri nwaanyị adị ya nwaanyị ma nke izizi ma nke ịbụọ ọmụta nwoke na ngwurie ka chọọ ọnya agụkọta azụ ya ghara ịdị ighe ọnụ na nwoke ya na-eri ya. So ịtụ anụ nwaanyị arachi nwaanyị o wee mụọ ụmụ ọ bụ na ọ mụtarakwanụ nwoke nọọsọ nwaanyị ka ọ mụta ọ ga-agabakwa n'iru ọ ga na-aga n'iru maka na ọ nwere ebe ndị mma nwoke na nwaanyị mụgide nwaanyị wee ruo na nke iri wee mụọ nwoke wee baa anya Uchenna amaara m ezinụlọ ahụ na ara ndị ụzọ enyekwuru m nyawo Uchenna aka wee gụọ akwụkwọ na gọọmenti kọleji ọ bụrụ na amụgide nwa mgbe aka ga-ejezi n'ụlọ ọgwụ wee mara ibe a na-eme o nwere ka a si enye ọgwụ amụọ nwoke ahụ nke a ka ndị oyibo ga-abata dịka ndị na-enye ọgwụ ọ ga-amụrịrị nwoke okenye ọgwụ a bụ n'okpuru aka obodo ọ bụrụ na ọ bụ mgbe gboo nwoke na-ewere ọjị kpọpụo ikwu na ibe kpọpụo enyi kpọpụo ana kpọpụo ndị na-emeri ibe na ndị ọ na-emeri ibe biko na mkpubi ya ya kwụ echi kekwa ọ bụrụ nwoke mere ihe ọ mara nne banye nwoke amụọ nwoke ahụ enwekwara ike mụcha anya emechaa di ebiawalị nwa anwa mana ọmụtago nwoke na mbara enwekwa ike nụọ di
Okay, so nwaanyị a kịta Irachi ọ bụ na ọ mụọ nwa ezi mụta nwoke o nwere ike ịnụ o nwere ike ịrapụzi ya ka ọnụ adị ọ bụrụ na ịma na ndị be anyị nwere anya ukwu nwoke achọ ka ọ mụtazuo ibe ma ịtọ ka nwoke rie na-emekwa nke a emechaa nwụrụ so na ọ nwoke tachilie ga-amazi ka o esi mee. So ọ mụsịa ụmụ ahụ iwu ejiri ya na ọ ga-anụzi dị iwu ejiri ya maka na ibe a na-akpọ ya ibe a na-achọ na abụọ onye ka eji aba mmadụ ibe a na-achọ nwoke ahụ ka a na-akpọ ibe a na-achọ. The 4 finalists. Contestant number 1. Contestant number 2. Contestant number 3. Contestant number 4. Contestant number 1. Where did you get your fabric? I got my fabric at Philatel Associates, Zone C, Block 6, shop numbers 1 to 6, Abada International Market, Onitsha. Contestant number 2. I got my fabric from Philatel Associates, Zone E, Block 4, shop numbers 70 to 20, Abada International Market, Region of Onitsha. Contestant number 3. I got my fabric at Philatel Associates, Zone E, Block 15, shop number 23, Abada International Market, Contestant number 4. Please, can you tell us where you got your fabric? I got my fabric from Philatel Associates, Zone A, Block 24, shop numbers 11 and 12, Abada International Market, Region of Onitsha. In that case, is the best. Philatel Associates dealers on original Velisco Hollandaise, single, original Woodin, original Ghana Nwads, original High Target, original Nigerian Walls, and others. Philatel, the home of original Abada fabrics. Odema dalono unonulo ka isi weje Enugu Ukwu weje weta ozi nka Anthony Ezike ogbanyela anyị kọwa gbalie nya bụ okwu ofuma nyekwu ofu ndụmọdụ ka esi emegasi certain things mana chetakwa before anyị na-aga n'iru na ndị Philatel si na fa ga-akpọkọba ndị indigent widows ndị ajadu nwaanyị nwere ka ọrafa wee gbalụfa Christmas ma abanye na first week of December. So dịka oge na-elu anyị na-agwa unu ka anyị si wee kwadosia ịghọtago na Ọnịcha ị ga-esi nwa ọka bịa Ọnịcha nsogbu adịrị ga-esi na-ewu ebe ọbụla ịbịa na isi na mana Ọnịcha ka a ga-agbakọ. Ọ dị mma anyị ka na-agakwa n'iru don ndị mmadụ ka na-abịa ọ dị mkpa maka na ifo onye kwuru okwu mgbe a na ifo ọ dị ka onye batara. Hello? Hello? Hello, good evening. Good evening, welcome. This is Sunday from Ukpo. Sunday from Ukpo. Yes. Ọ dị mma Sunday gaa n'iru. Yes. Yes. Ife anụ m ifu na-akọ. Ya bụ ife dị mma. Mana ka o si debe anyị bụ Ukpo. O si debe anyị bụ Ukpo. Bụ na kama ịrachi nwa na-anụ nwaanyị. Jenụta nwaanyị onye na ngwuru afọ mgbe nwa nwoke kọ. Ọ dị mma. nke a na-agba asị na nwaanyị nụrụ nwaanyị. Bụrụ ọ ga-akpị ya nwa nwaanyị ma na-anya na ụmụnna ya eweta onye ga-enedu ya anya. Ọ dị mma. Ya ife dị ka nwaanyị dị ime. O nwere ike ịnụ onye ọbụla ọ bụrụ nwaanyị dị ime. O nwere ike ije obodo ọbụla ụka nwaanyị.
mana nwoke ya ebi ya ọ bụrụ nwaanyị ya anụ ya na ụmụ nwoke ya ebi ya ọnọlụ ụda wee nụta nwaanyị ahụ anụtazi anya ya na onye a na-anụzi onye ụmụnna ahụ ka ọ dịkwa ala ọ bụgodo na ajadu nwaanyị nụtara ya ọ bụrụ na ya ga-atụbi ya ya ga-akpọ mmadụ n'ime ụmụnna chọọ onye maara ife onye arụfụ onye anya dị mma onye responsibility nke ahụ ọ dị mkpa daalụ ịma na ebe a ka nke a na-ekpu nwunye anyị ebe a ka a na-apratisi nwunye anyị ifu onye ọbụla na-abụ ụbụ nke a bụ nwunye anyị hello hello good evening. Good evening, welcome. Hello, good evening. Good evening, welcome. Okay, I couldn't every week. When I got research, now I try to and I buy so I got but I'm a man who adopt a way and a G. But I thank God, government, my welfare, are back to go in my adopt. So I just the adopt. And then I never do adopt because always only one mission. Now I go. You could tell no, I'm putting a court, it's powerful there. So kita na yeye ni agazini ku adopt wewe ile mzee hasi wa bobi ana me hasi wewe ile kwa mifa uruke hasi ombuka na wewe sunna gwa wata ku tele ki hiye me okore ba kita odi ha re no I thank God adopt adaya kai diga kita daalụ ọ dị mma daalụ dịka anyị na-aga yes na adoption hello yes na kitas na ife jize mechizi anya bụ adoption mana ọ ife anyị chọrọ ka anyị ghọta because ọ dị maka anyị na-agago n'iru ya hello good evening good evening we can hear you welcome yes ka onye anyị na-anọ ọfụma gwa anyị afa gị na ebe isi akpọ anyị. Okay, afa m bụ isi Chukwudi. Yes, esi m Ogbunike were akpọ. Ọ dị mma, Chukwudi from Ogbunike. Biko gwa ụmụaka ka ha nọ n'akụkụ ka anyị nụ ihe ị na-ekwu o. Ọ dị mma, ngwa gaa n'iru. Ana m na-eke ife a na-ekwu, ọ masị m ịtụnyekwa atụmatụ. Ọ dị mma. Dịka o si dị mma, maka na isiokwu bụ isiokwu dị mkpa. Ọtụtụ bụ ndị amụ kịta amarọ ife bụ ịrachi nwaanyị maọbụ nwaada. Ọtụtụ aghọtara mkpa ọ dị ebe ọ bụ na-eji wee na-arachi obi maọbụ ebe e nwere ume ọmụmụ ihe dị ka na-amụtara nwoke ọ nwụrụ maọbụ enweghị ike na enwere nwa nwoke na ya bụ ezinụlọ. Nna maọbụ ezinụlọ bụ nna nwee nwa na-agba mbọ wepụta ofu adị ya kpọọ ndị obodo a na-emeli ya emume. Ọ bụrụ ife anụ nke onye si mbụ na-asị na-eme na onye chọọ maọbụ na ị nwere ike taa anya n'ime ụlọ ịrachi nwaanyị na anyị Igbo adakpịa n'ime ụlọ. Ọ bụrụ ife ọ ya abụ akpa asị ka ọ dịbazi anaghị ekwekọrịtago. Ọ bụrụ na eme nye otu a ma obodo amarọ nwa ọbụla amụta bụ nwa ime mkpuke maọbụ ime ogbu dịka ndị si akpụ ya. Ọ ka dị otu a n'Ogbunike taa? Ọ bụrụ na Ogbunike a na-enwe ife dịka ịrachi nwaanyị ma ọ bụ na arachie nwaanyị ọbụla arachi ara anụnwụzi dị ọzọ. Nke a sị na ọ na-abụ arachie emesịa ọmụsịkwa nwa ọ jee nụa dị ọzọ. Nrachi nwaanyị emegwo dịka ihe ndị Igbo na-akpọ o limitigo the lady from engaging in any other marriage relationship. O megbuye ka ọ gharazi ịbụ onye dị marriageable kama ọ bụzi a na-enezi anya dịka otu esi ene nwoke na ngwuru a ka ọ wee abụ nwa o nwere ike ịmụta ka o nwee ike bụrụ nwa amụrụ na ngwuru a ghara ịbụ nwa ime mkpuke.
ọ bụrụ anụ na olu uzu that particular title by no je no adi ọzọ mma ọbụla amụ na ngwuru a na-akpụ ya ọ dị bụ nwa amụ n'ime mkpuke o nwekwa right yo mana right ya adịrọ ka ndị a niile ndị obodo ndị ọzọ ndị amụ legitimately nwe ma ọ bụrụ na arachi ya according to the native law and customs ọ ya enwe equal right to inherit and be entitled to all other necessary customary rights. Ya ọ ga-echi ọzọ, ọ ga-abịa igwe, ọ ga-awa ọjị, ọ ga-eme ife ọbụla nwoke ọbụla na-eme. Ife ọbụla a na-eme ma ọ bụrụ na arachinya dịka native law and customs wee dị. A ya ekpoli ya mee emume obodo ya abịa, ụmụnna ya abịa, anwa nkwụ na nwoke a na-arachikwa nwa ya. And henceforth, ọ bụgodo ọ ya na-enezi nwaanyị anya dịka nwoke nọ n'ụlọ na-amụzi nwa. Aka na-eme ya n'Ogbunike tata. Ọ bụ dịka nwaanyị si nọ. Ọ ka dị otu a n'Ogbunike taa. Currently, dịka esi nwee socio-cultural changes, a na-enwe changes in native law and customs. As a matter of fact, any customs that refuse to change, a na-enye anya as a barbaric one. Okay. Mana dịka enwe kabazia, onye akpata o ji dịka ihe dị going to extinction, na ada afọkabazia. Ọ dị mma, daalụ Chukwudi. Thank you. Arọ ole ka ede? Ọkịta. Ị na-ekwu okwu ka ikenye ya, arọ ole ka ede? Ị chọrọ ikwu na ọ ga-anọdebe nne ya nso. Daalụ. Ọ bụrụ sọsọ n'isi awọ. Ị na-anọdebe ndị okenye nso. Adị m 36 years mana abụgolu m ikenye n'obi. Ịbụkwa. Daalụ. Ikwuka. Daalụ Chukwudi. Thank you very much. Court. Emesịa ka igwe ka etinye gị na kabinet ndị Ogbunike. Thank you. Mgbe na nwata kwacha aka usoro ọgaranya wee n'ebe ife. Thank you. Ọ dịkwa nke ebe a ka anyị ga-adụrụ ọkọt na ịma na anyị nwee nsogbu wee time mgbe anyị na-ebido ka unu nagide na anyị. Ọ ma dị otu a next Thursday, we promise. Ifugo ife okwu anyị kwuru ji wee dị mkpa. Na o nwere ndị aghọtara ife a na-eme this generation ndị otu kasfa. O nwere ke famara ife na-azụ aza Irachi nwaanyị ghọtago. Onye ya makwana ife a bụ onye bi na village. Most of them. Onye bi na village. Ndị nọkasị mgbe onye a na-ekwu ife a ị ga-enye ntị fụ na onye agụla akwụkwọ. Asịrị onye bi na village ahụ. Ọ bụrụ ọsọ native intelligence. Na mma bi na village abụrụ na you got to go no akwụkwọ. You know, if na all balance are balance. You got to go educated, yes, malo traditional setting and all of that. On adem. On adem marine. On adem. Already I one. It's going I want or say ya do I watch. I see no. Thank you. Okay. Kai gatukwa ni robele. Hello. Hello. Ọ dịkwa mma. Okay. Ka ịgbakwuo n'aka nọ. Yes, ife anyị na-ekwu bụ na ịnọdụ ị na-ajụ kedu ka esi wee bili n'obodo ibi na ya na-ajụ ajụjụ. Even as a small child, ajụbago questions. Na-ajụ ife dị ka ife doro gị anya jụọ gịnị kpatara eji eme ife a otu esi eme ya. Hello. Somebody's there. Talk to us. Environment ebe onye na-eto. One, kelo ụmụazị na nnaba enwe freedom, enwe communication. Nna anwa kedu ihe ọma. Ịmakwa, you don't give what you don't have. A na-ejekwa otu ụmụnna nwe kesi anọgwagharị ọgwa. Ihe asụkpadogoro nsọ n'Igbo wee mara nke Irachi. Hello, good evening. Good evening. Ọ dị mma nna. About the science Joseph. Council. Onye nke anyị. Yes, esi ụmụ mbụ akpọ. Ọ dị mma gwa anyị ka ọ dị n'ụmụ mbụ. Yes. Ife unu na-ekwu na mgbede ọ dịkwa mma ọ tọrọ ezigbo ụtọ. Mana abịa na my community bụ Okombo. Anyị nwere ife dịka Irachi Nwada. Joseph Anganti from Umumbo. Yes. Yes. Ife anyị na-eme bụ na ọ bụrụ na nwaanyị nọrọ na befa maybe by mistake were mụọ nwa. Ọ dịgodo one ma ọ dị two ma ọ dị three, any moment onye a dey married to any man, that man will take those children. So ọ ya bụ ife anyị na-eme. Anyị abịa banyekwu nke nwaanyị ije nụwa nwaanyị ebie.
It's against our constitution. Maybe only by mistake, only anybody know that maybe Mamia. Only such a person will not be the king of the community. So for somebody to qualify to be a king, you must have a father and a mother duly and legally married. Okay, Joseph, let me ask you. Onye amutara nwanyi, amutara nwoke na bunu. Nwoke amutara nwoke, wee chọọ ka o nwete nwa ga-anọchi ngwulubie after him. Ka afia ghara ifu. Kedu ka esi eme mgbe anwa bụkwa kịta before the advent of adoption? Yes, ife na-eme bụ na a na-eje n'ụta nwaanyị. Na ọ bụ like I said, nwaanyị nwere ike ịnụ nwaanyị ibie. Ọ bụ na nwoke mebi na amụtara na nwere nwaanyị na that ngwulu. Then other relatives will take care of that. And what they keep just because na this ngwulu na ka nwee ike mmadụ dị eje asi nwatakịrị nọ na nna gị ka emewa. No, anyị nwere church in our community. And nothing, and it has not happened. So do they amụta nwaanyị na ọgwa ya? Dalo. Yeah, I don't know how properly no or there's the other one. Never he can outside don't want to get but neither I got on now because legitimate. Joseph Dalo in the mana Jukwa Joes of Makanifa Bomena Igbo. Hello. Hello. All depending on this return of better. Hello. Yes, makana ife enwe na chiku. Yes, even na-ekwu bụ ịjụ ese na ajụ ese. Irachi a. Ụfọdụ ọ bụrụ ebe niile ka ị ya apụta akpa na asị nwata nwaanyị anụ na di. Sọsọ ife anyị eme bụ ọ bụ na nwoke ahụ vaje nụta nwaanyị ọzọ. Ịghọtago? So ọ bụrụ ndị niile na-ekwu Irachi nya isi nwata nwaanyị anụkwana di n'ọnụ ụlọ ka ịmụba nwa. So kwesịkwa na fa na anụta nwaanyị ọzọ. Hello. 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 Okay. Mana kosi na wee dị ife anyị ji wee bute this topic bụ ka unu malụ ka ụmụaka ndị a na-eto eto malụ ka anyị si wee bili ka esi ebi in those days wee jegide wee luo kịta. Ịghọtago o nwere question anyị jụ oke onye kpọfụrụ na-ewezala anyị the question ya. Hello. Hello. Ọ sị na kama a ga na-emezi nke a kịta na na-ewubefa. Okay, you are Hello. here. Hello. Good evening. Hello. Yes, good evening. We're waiting for you. Talk to us. What's your name? Good evening. Good evening. No, Welcome. Abambo. Okay. Hey, be fast about it now. We're running out of time. What's your name and where are you calling us from? Okay, sorry about network. Okay. And within the adoption. Yes. Yes, if only we actually wanted to compare the two. Instead of this and that, though adoption can be it's a different ball game. Oh, yeah, Ketanya, Rotuneva. I know not Babia, Yotago. Odema, Odewakaya, Nabanaya Banigo. I like a noon, didn't keep all on the network, a quiz soon and then I wait Bazugabata. Dalono, Dina Falona Bania, Dalono, the cameraman, the floor lady. Manageress. The producer, the executive producer, the ops director, audio, etc. Ndị na-alụ na TV karị. Maka ndị na-apị nka nka Thank you very much. Thank you for joining us. I ga abịa ọzọ next week. Ma chetakwa na ikwu na fee letters na aga agbalụ ụmụ nwaanyị ajadu Christmas na first week of December. Ka anyị na-aga, anyị ga na-agwụ unu ka o si wee gbatakwugo. Afa m bụ Ijeọma Uche. Nke mbụrụ Don Onyenji. On my life. I gana. You see? Dalono. How come? Can we have the four finalists? Contestant number 1. Contestant
Contestant number 2. Number 3. Contestant number 4. I got my fabric at Philatel Associates, Zone C, Block 6, shop numbers 1 to 6, Abada International Market. Then contestant number 2. I got my fabric from Philatel Associates, Zone E, Block 4, shop numbers 70 to 20, Abada International Market, Bridge of Nature. Contestant number 3. I got my fabric at Philatel Associates, Zone E, Block 15, shop number 23, Abada International Market. Contestant number 4. Please, can you tell us where you got your fabric? I got my fabric from Philatel Associates, Zone A, Block 24, shop numbers 11 and 12, Abada International Market, Bridge Head. In that case, Philatel Associates dealers on original Velisco Hollandaise, single, original Wooden, original Ghana Was, original High Target, original Nigerian Was, and others. Philatel, the home of original Abada fabrics.